ndewo ndị Igbo ndị ọma na-ege ntị, ndị Biafra ndị m fụrụ n'anya ndewo. Asị nka nkene unu ụbọchị tata bụ mkpụrụ ụbọchị 14 bụ 14th n'ọnụ oyibo, ka onye ọbụla si wee kwekọrịta ọnụ wee nọrụ ana n'ụlọ maka ihe sit at home. Ya bụ ihe wee bụrụ ihe mwute dịelu ndị politicians, bụrụ nnekwu ihe mwute dịelu ndị uwe ojii ma ndị Fulani. Anyị agbara ha 7-0 taa, ndewo unu meli o wee dị possible, kudos. Agbanyelụ na gọvanọ anyị bụkwa Ure Obianọ. Anyị fụrụ ebe ọ na-aga ngagharị iwe. Amara m na gọvanọ na protest. Ọ protest ka ọ pụtara ihe a. O nwere ndị na-esochi ya n'azụ ha na protest, na-asị ndị mmadụ pụtara ilo na o nwere ihe dị ka sit at home. But ana m ene anya ọ ga-agwa na protest ka mmalụ ma ọ ga-aga side ebe anwa ụzọ na-adọrọ mma, data express road ọ ga-abụ ime ka ị na-aga Enugu, ka mfụ ebe anwa ụzọ mebichalụ ọ garọde. Ọ ma ihe na ebe ọ gara bụ n'akụkụ gọọmenti haus ebe a tayịrị ọfụma, osi from one flower to the other one, ọ nachi ya azụ. O mere na anyị chandim ọ for 1 month ka ọ lituo ụzọ dị everywhere ntipo. BBC Igbo, this federal road ị na-ene anya, ị mara mgbe alụrụ ya last na I don't think some of unu nwa na-alụ de, ị mara mgbe alụrụ that ụzọ anwa n'akara wee mụ unu the last alụrụ that ụzọ unu niile na-alụ na BBC Igbo, onwebere onye n'ime unu I don't think onwebe onye amụrụ the last alụrụ that federal road ahụ. Ana m eche unu nwa bụ BBC Igbo, unu je na-ewere okwu na-etinye ndị mmadụ okwu n'ọnụ ka ha kweta na ndị IPOB bụ ihe je mụọ meshin ọkụ n'ụlọ akwụkwọ, je chọsịsị ụmụ akwụkwọ ọwachi. Ndị mere ihe a bụ ndị Nigerian DSS police aka ọrụ ha. That the same thing ha mere na NSAS na Lagos, ofu ihe ka ha mere ihe ha ji epushuru gị ka ịpụta ilo bụ that day ịpụta ilo ka ha gbagbuo obi ma Chukwu ekwena, ha mụọ gị ọkụ ma Chukwu ekwena. Ihe ọbụla ha meze gị ka e wee si nọ ndị IPOB, ka ndị mmadụ wee were hate be ndị IPOB. But anyị maara ihe ha chọrọ, anyị enyekwana ha anya. Mbosi sit at home baa n'ụlọ no mata ihe onye ọsọ ọnya pụtanya kọọ, ọsọkwa ya bụrụ Reverend Father pụtalụ kọọ, ọsọkwa ya bụrụ onye ọsọ ọnya anya ha ntị na-ege ntị na redio Biafra IPOB community radio tunu onye na-egerie ebe a ka ị ga na-anụ the real news. Ihe ọbụla ị nụrụ dị ya bụ ihe si Nnamdi Kanu n'obi wee pụta ihe ị na-anụ dị nke ozi ị na-anụzi ọgụnwa maalụ ka mmadụ hapụ idufe gị ụzọ. So BBC Igbo, ana m asị gị nwa na-etinye ndị mmadụ were okwu na-etinye ndị mmadụ n'ọnụ, etinyezi na ndị be anyị okwu n'ọnụ, lụọ ihe ị kwesịrị ka ị lụọ. BBC Igbo, BBC Yoruba nọ na ana Yoruba na-alụ ọrụ ọma na-delu ndị be ha, nke ndị Hausa nọ na ana ndị Hausa na-alụ ọrụ ọma delu ndị be ha, nke unu bụ na Lagos ka ofisi unu dị, ndị Fulani na kọntrol unu na-abụ na ihe unu ga-eme. Or because of unu dis opportunity wee nweta ọrụ after your graduation. Kedu mgbe ị nwetara ọrụ? Ọkwa ka BBC Igbo pụtara ka iji nweta ọrụ kemgbe ọ pụtara ọrụ 2 or 3 years ago. How old are you? Ị gafelugo n'ọgwe sizi ọgwe ya tijie ị nwetara ọrụ na BBC Igbo. Iche na BBC Igbo na ọ ga-last forever. Biafra na-abịa BBC Igbo ahụ unu esoro ha na otu ọ nara ana na Nigeria na BBC Igbo ana mgbe ahụ ebiazie na Biafra bịa ịchọ ọrụ. Anyị ga-enye gị ọrụ na onye nke anyị ka ebu, ma anyị nenecha anya nene ọbara gị fụ na ọ bụrụ onye Fulani mụtalụ gị. Mgbe na-asị unu BBC Igbo, ana m eche ka mfụ unu mgbọsị unu ga-eje mee ndị mmadụ interview na-asị ha sinsi ya nwa ndị uwe ojii kwụsịrị ịnọ n'ụzọ na-anakọsị ego Nnamdi Kanu chọrọ ha n'ụzọ, kedu elele unu na-elite na ya? Ihe a bụ ihe kwesịrị ịdị na-ajụ ndị mmadụ. Ị gaa n'ebe ndị mmadụ nọ isi ha ụzọ anụnwa a na-alụrụ alụ gọvanọs na-alụrụ ka ihe iche maka ya, ọ dị mma ka ọ na ọ dọrọ mma. Ị na-eme ihe ọma ga-eji wee bata n'ala Igbo, na ọ bụrụ ịpụta ị na-ekwugide ndị na-agba mbọ ka afọ n'ala Igbo na-aga n'iru, ị bịa na-ekwugide ha maka na ị na-enye unu nwa nchọ. For how long ka unu ya were bribe anwa? Ị mana tata ahụ 14th bụ Sabotua Day, mana ihe eji agba ndị dị ka unu nkịtị bụ na ụmụ nwaanyị ka unu ka amalụ ma unu ga-echegharị. Ị ga-amụkwanụ nwa ịmụọ nwa, kedu ị na-echekwa maka fuchọ ya nwa ga-anwa ịmụrụ? Ma ọ bụ na onye Igbo ka ebe ụmụ nwaanyị analụ na BBC Igbo meelụ na ya ebele. Adị ama ndị Igbo ndị ọma ihe anwa merụ n'ụlọ akwụkwọ ma meshin amụrụ ọkụ ma ihe niile nke ha mụrụ ọkụ ọ ndị Nigerian police merie.
ha na-asụ Igbo unu afụbere ndị Fulani na-asụ Igbo unu afụbere ndị Hausa na-asụ Igbo nke pụtalụ n'Imo steeti sụọ sị na amụrụ anọ ebe ahụ wee mụọ ha ọrụ ndị Fulani ka ọ na-asụ Igbo Imo steeti sef karịa ndị Imo nke pụtalụ n'Enugu wee bịasị na nna ya nọ hia unu afụrụ ya na ọ na-asụ Igbo because onye BBC Igbo si na ndị na-emerite na-asụ Igbo na-eme ka ị malụ na ọ bụrụ sọsọ ndị Igbo na-asụ na o nwere ndị Fulani na-asụ Igbo so unu ekwugidezi na ndị be anyị ndị Biafra ndị ESN adịrị egbu ndị ha na-azọ mba ọsụsọ ka ha bịara na ha bịara egbugbu ha wụrọ ndị politishan bịara ogbugbu Nnamdi Kanu bịara ịzụ anyị azụ every structure olero bụ etu ọ ga-esi dolu ndị Igbo na mma ọ bụrụ imegide ndị Igbo a sị gị nọla ana sit at home n'ọfọ ọdịmma gị ihe ọsọ onye ya kwuo BBC Igbo na-agwa ha na ụmụazị na-ene na exam ka ezi na ha enenere akwụkwọ na nke a mekwa nke emerọ yes ịgụ akwụkwọ dị mma mana ọ bụrụ na agụcha akwụkwọ anwapụta nweta ọrụ ọ bụrụ na ịgụcha akwụkwọ pụta na ị nwetara ọrụ ọ ka mma na anyị ncha nọrọ ana n'ụlọ kpaa nkata si kedu etu anyị ga-esi wee mee onye gụcha akwụkwọ pụta nweta ọrụ so ka anyị ga-esi wee kpadị nkata bụ ịnọrọ ana n'ụlọ si rapụgoro nke akwụkwọ anwa ọ bụrụ na anyị nwere onwe anyị ahazi etu o ga-esi wee dela anyị na mma ọ dị mma na nwa gị ji agụwa akwụkwọ gụcha akwụkwọ pụta nwetara ọrụ bụrụ laptọpụ ọ naghị obodo oyibo laptọpụ ahụ na amarụ na ọ na-akọrọptụ brain ụmụazị kọnụ na amarụ na ọwayo ka ọ na-akọrọptụ brain nwatakịrị mbụ ezigbote akara aka pụta ụwa echenjie destiny ya maka na enwere ndị politishan ndị Igbo nke gịnị ji wee mee jikọrọ na obodo oyibo niile onye pụọ ọbụna oburu laptọpụ o jere ịzụ ọgwụ baanụ na prison ka unu fụ ndị Igbo nọ na ime prison BBC Igbo kpọọ mmadụ ndị nwere n'obodo oyibo sị ha nyegodo gị the number of ndị Igbo nọcha n'ime prison ka ị gbaa n'aka enye nga ọrụ ndị BBC Igbo after today welu kọlụ ka ị kpọọ ndị Igbo nọ dị ụwa niile ha nọ ngade ha nọ na Thailand ha nọ na Indonesia Singapore Malaysia kedu ebe Indonesia Dubai China Hong Kong kedu ebe ha na-anọrọ ọ bụ Turkey here ndị nọ n'ime prison here bụ aja dị n'ala ọ na Brazil ebe ahụ bụzi Katọlik ka ọ na even Afghanistan ebe a na-anụ ọgụ Iran ndị be anyị nọ nga de Pakistan mgbe ha juru de ebe ahụ bụzi one village ebe a na-eje nga na Pakistan kedu ebe ị ga-akpọ ihe anwa n'ụwa o Mexico ka ọ Panama ka Ecuador kedu ebe dị ihe anwa na South America ị ga-akpọ ndị be anyị na-anọrọ nga kedu maka ihe ọ bụrụ na anyị nwere ndị na-achị anyị echela anyị ndụ bịa na Turkey ihe ha nwecha 5-star hotel o nwere ofu mkpụrụ onye Igbo na-alụ de ndị obodo a na-alụ ebe ahụ so anyị pụtazịa sobe Nnamdi Kanu ịpụta isi nwaanyị anyị ji esoro Nnamdi Kanu nwaanyị anyị ji wee chọọ sit at home ka ọ dịla anyị na mma ụmụazị gụọ akwụkwọ ha enweta ọrụ onye chọọ ije holidays ọgba plane jee holidays na chietabe nna ya na ọ bụrụ ịpụ obodo oyibo luo n'ọdụ de taa na-ejinu nwaanyị lụọ ya nụrụ nwaanyị onwe ndị nọ na prison life ka destroy go ha galọ nga at the age of 35 years ha ka nọ nga luo dia ha nwee pụta ya ba at the age of 60 or 70 years nke ya kara wee gwọ mụtabere nwa that is the end of that person unu pụta unu rapụ ihe unu na-ekwu ọnụ ratin jee jụọ gọvanọ ihe mee n'ụzọ na-ada alụ ya ka ihe mee na ya nwere kọmpen ndị Fulani etinyegolu ndị Igbo iwu na o nwere onye nwere ike ịlụ ihe fatara ndị Igbo ya na-alụ ọrụ na ya look at the way ha si achụgharị Innocent ata eze na ugbo nwere ebe unu fụrụ fatara ọlụrụ ka unu che na o nwere fatara ha ka nkwa eri ka ọ bụrụ sọsọ ata eze na ugbo a lot of many of them ịlụ any company ịlụrụ that place they will come after you all because of IPOB merụ na ha kara wee close Innocent because anyị na-esekuleti the thing everywhere ibe eto ịmụ na afụrụ ihe mere ibe eto BBC Igbo ịmarọ wuo ihe ga-adịlụ ndị Igbo na mma kwụsị desi rubbish unu na report all the time sit at home BBC Igbo anytime e kwuru sit at home you sit at home not for the mma gị yes ekenenu m unu ndị be anyị na-egenụ ntị na redio Biafra onye isi anyị fọ na-abụ Chike Edozie m unu na-ege ntị ntelu Nnamdi Kanu pụta ihe ọ bụla ọ sị unu mee ya not for the mma unu ndị wayo kakwa nkụ na ha na-play game na-etinye confusion everywhere emegide n'ụzọ nke fly ya na Facebook a na-etinye confusion ihe na-etinyelu confusion ihe anwa bụ ka ya na-distract gị then ha ma na-eme campaign
ị nọrọ na Facebook na-anụ ọgụ ha na-eme campaign ndị Fulani na-eteki position oye ha na-eme anyị maala ihe ha na-alụ so anytime ị bịa na Facebook fụra na ụmụ ihe argument a report the thing focus releasing Nnamdi Kanu and no election focus there forget about that ha na-ede there maọbụ ihe mmadụ kwuru don't comment on it just forget it onye anwakwujuru ike oje zuo ike oke esi deal with all those saboteurs ndị wonu jisie n'ike ndị be anyị ọ ga-adịla anyị na mma